Ndị be anyị mekene enu ka unu mee ama m na anyị pụtasị ọfụma na arụdisi onye ọbụla ọnwa ife mfụlọ online wee sị ka mụ gba ọsọ wee bata wee tinye ọnụ na ya maka na ọnwa ife na-abụ ọpụta mgbe ụfọdụ ị na-ajụ onwe gị ma ọ bụ na ya dị eche echiche ka ọ bụ gịnị. Apụtara m wee na-afụ ebe a sị na gọvanọ ndị Enugu steeti na-achọ ikepụta ala a ga-enye ndị Fulani. ụwa nwe ka o si wee dị ebe a ọ kọpụtara ka onye ndị Fulani bụ ebe ndị Fulani je na 2016 wee gbuo ndị be anyị ka gịnị pụta ụzọ ụtụtụ nwanụ that day ndị mmadụ ka na-alalụ ụlọ ebe 5 lele pụta wee gbuo ndị mmadụ ka ọ bụrụ mmadụ ka a na-egbu ya wee gbusie ndị mmadụ a na-anụ na 40 something people ka ọ bụ 50 something people nwụrụ, ma ndị agadi ma ndị ikolobịa ma nwoke ma nwaanyị ma kelekele ụmụazị wee gbusie ndị mmadụ na Igbo. Ebe a ka ọ pụtasị nọ ebe ahụ ka ọ ga-enye ndị Fulani. Ogini na-emezi ọ na-abụ ndị awụnụnụ na ha nwe na nkịtị ka ọ bụ gịnị? Ọ bụ na ndị awụnụnụ na kafasi wee nwụbụ jọsụ na nke a gago ka ọ bụ gịnị? Ebe a ka ekepụta wee sị na a ga-enye ndị Fulani n'ala Igbo. Fulani ga-ahapụ ugwu Awụsa ebe fe nwere ana agbakasa na befa, ahapụ ebe a gbadata na be anyị. A na-ekwu na anyị nwere ana agbadata ebe a na-enyefe ana na-ekepụta ha ana na-asị na ebe a ga-abụ nke fa. Ndị gọvanọs na ndị politicians na South East, ife a unu na-achọ ka nkwukenie ya na ife a unu na-achọ unu ga-enwetakwana ya na ife me na Imo steeti for the past 4 years na Imo enwere udo. Imo bụ battle zone. Imo steeti bụ battle zone. Why? Maka na gọọmenti nọ n'ọchịchị na-achọ ka a esi na-efevọ ndị nọ na North, ndị nọ na Abuja. Ife na-ebute esemokwu a niile kafa gosi na ha dị loya. Ofu ihe butere esemokwu na Ebonyi steeti na taịm ụmụanyị jee chịtasị ụmụazị ndị Rivers steeti wee kpojuo na Ebonyi steeti si nọ ebube agụ jiri na aghara asị ndị mmadụ. Ebe a ga na-eme ka ha gosi n'ụwa na ha dị loya, ejiri a na-ememi na ndị be anyị. Ogini na-emenụ ihe a mesị na Imo steeti ndị mmadụ na-anwụ na-egbusisi ndị mmadụ for nothing. Peter Mbah wee pụta wee sị na ọ ga-enyefe Aruga, that is ranch ndị Fulani, na ọ ga-enyefe Oke na Enugu steeti. Ogini na-emenụ ọnụ na-amụrụ ife ndị Awụsa na-achọ ka ọ bụ gịnị? Ndị a na-achọ ka ha esi wee bụ na dominate ebe niile. Ifefa na-achọ eri ụwa fa, kafasi wee dị eri ụwa fa. Ha pụtara na afọ na ebe a ndị ada akụ isi n'ala fa chọwa ka ha esi wee pres ndị ahụ. Kafasi eme fa na-achọ ka esi wee cheki ife na-eme na Plateau steeti, cheki ihe na-eme na Benue steeti. Nke Benue steeti na-agasibe 10 to 12 years ka ya nọ na-akpọtụ na befa a na-egbusi fa. Iche na gịnị bụ esemokwu? Ife na-eselụ ndị Benue na ndị Fulani bụ ndị Benue achọrọ ịkụ isi n'ala. Ụmụ ifefa na-achọ kịta gọvanọ Enugu steeti Peter Mbah pụtasị na ọ ga-ekenye fa na egbe egbulu ndị mmadụ na 2016 wee gbuo na 40 something people. Kọndemụ ndị mmadụ, kọndemụ ndị be anyị na nkịtị. Kịta ikepụta na sị na ị ga-enyefa ife a ndị gọvanọ na-achọ n'ala Igbo. Ife a South East gọvanọs na-achọ fa ga-enweta ya. Ife a na-erughalinu ife a fa na-achọ fa ga-enweta ya maka ọnụ esemokwu ka ndị a chọrọ udo n'ala Igbo. Ị ga-ahapụ ife niile na-akpa ndị Enugu steeti. Ị ga-ahapụ itinye ọkụ ma ịrụ ụzọ. Ị ga-ahapụ employment ị ga-alụ na-achọ ọrụ ị ga-alụ ndị Fulani. Eruchabe ndị be anyị, ị na-achọ ọrụ ị ga-alụ ndị ugwu Awụsa. Ife ahụ unu na-achọ unu ga-enweta ya. Ife ahụ unu na-achọ unu ilube 1 year n'ọfịs na-achọ ikepụtara ka inye ndị Fulani. Ilube 1 year n'ọfịs. Ife ahụ unu na-achọ unu ga-enweta ya.
ka anyị na-anya ife a unu na-achọ unu ga-enweta ya nsogbu adịrọ.